onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwere jem ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwere jem ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tambo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị oke erighị anyị front and back ndị oche eri anyị front and back faji asị kala aka gbori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ama mmụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwere jem ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ka anyị dobiri ya etu a nnọọ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba n'ụtụtụ tata bụ eke asị m na eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na kekeka anyị ama anyị na jijiji anyị ama anyị na osisi pụrụ anyị na-atụ ufere ya esi n'ukwu wee bịa onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwunye asị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adịkwazị mma mana onye si na ya ma adị mma na onye agha ma adịnata mma tiri ụwa gwụ abịakwa n'ụbọchị tata aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite dị na Anambra steeti abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry ụbọchị taa like ụbọchị Wednesday ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị na-emekwa administration n'usoro ọdịnala anyanwa maka taa ụbọchị anyị ji elota ndị friends of the temple na ndị enyi anyị niile ndị niile ihe anyị na-eme na-amasị na ndị nwekwazịrị ike ịbịakwazi fisikal na temple maka ikwubi ihe okwu echefukwana kwụsị ọnwụ na ị na-abịa you must let me know but I'm always very busy. Yes, you must have an appointment with me before coming. Can we give you time? Call a neighbor to the room. But I've got it the next day. To avoid that, you book an appointment with me. Then, I'm you can call me an evangelist. Yes.
n'ụbọchị tata bụ Eke. Ihe anyị ji bịa bụ isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara iyi ụwa. Gịnị bụ iyi ụwa? Kedu the best solution to upturn it, whatever that was done, as in is an oath of life. Then ihe anwa bụ iyi ụwa gị, kedu ihe anyị nwere ike ime ka put an end to it, especially when that year iyi ụwa is positive, is negative, sorry, is negative iyi ụwa. Echefuna na enwe negative iyi ụwa and positive iyi ụwa. N'ụbọchị taa anyị ga-akọwa ya nke ọma, mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achịkwa ọnwa kwa ọnwa nke ọnwa Nọvemba na-aga n'iru. Anyị ga-achịkọta na 19th of November. Anyị ga-achịkwa aja dị iche iche, gbukwa egburu mee saraka n'ụbọchị ahụ. Onye awụ ọkwa dị mkpa. Ọnwa ajụjụ ọbụla ị nwere ịjụ m, ma ọ bụ na isonye bụ na nke ọnwa na ị chọrọ isonye na nke ọnwa na-abịa na Disemba, ọ ga-ebido ka Disemba 6. Send the alone message na WhatsApp 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Ugochi toward na temple. Aja anyị na-achụ ụba aja nchịkọta na-achị Igbo. Aja eji ebuli mmadụ elu. Aja esigo n'aka ebuli ndị mmadụ dị iche iche elu, including my humble self. Ọ bụrụ na ị nwetabere ihe niile ị na-ayọ ma niile esonyere anyị na aja, inwe ndidi, oge nke ga-abịa. You must get to their turn. I can tell you, a lot of people are giving testimonies massively. Then, onye nwa bụ ihe ị kwesịrị ịma n'ụbọchị taa. Nke ọzọzie bụ ihe ị kwesịrị ịma bụ ya bụ isiokwu a anyị ji wee bịa n'ụbọchị taa. Isiokwu a anyị ji wee bịa n'ụbọchị taa bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ya bụ ihe gbasara iyi ụwa. Onye bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Ya bụ ị ga-ege ntị nke ọma ka ị nwee ike ịghọta nkụzi nke anyị ji bịa n'ụbọchị taa. It's a life-changing topic. Maka na ịmara ihe ị kwesịrị ịma, it is the beginning of your upliftment. So, once ị na-join ya, I share the link. Anyị ji airtime 1,000 naira wee bịa. Anyị ji Glo airtime. Anyị jikwazi airtime. So ọ bụrụ anyị mechie introduction, oge na-abịa ka anyị ga-akpọrọ ya ndị mmadụ. It's only for our fans. Ka anyị gama n'iru ihe anyị ji maka ya wee bịa. Gịnị bụ iyi ụwa? Iyi ụwa bụ an oath of life. This world you are seeing is a continuous one. It's a continuous one for every human spirit. That is the almighty intention for human spirits. The original intention bụ na mkpụrụ obi mmadụ, mmụọ mmadụ ama anwụnata anwụ. Ọ bụrụ na onye ahụ complete this earth cycle, this cycle allocated to the person, the expectation bụ na onye ahụ ga-amature as a human spirit, banye na ana mmụọ, sonye n'otu ndị ichie. O sonyezie n'otu ndị ichie anwa, o so wee na-contribute. O sonye n'otu ndị ichie, o so n'afọ that creation. Maka na otu ndị ichie bụ onye otu decision making body. Now about otu ndị ichie. Now onye nwa nọ n'ebe ahụ, ọ ga-eso
na ndị eji okwu ha agba izu na mmụọ ya aka n'afọ da creation ndị dị iche iche ọnyanwụ onye ahụ otu ahụ ya mmadụ dọrọ ndị ọhụrụ ndị ụka ọbịa akpa ya descent onye ahụ the highest point human spirit can achieve. Ghọtara ya? Now ebe ọ bụ na ịghọtago ihe ahụ nkọwara kịta ịghọta ihe bụ highest point ihe eji wee kee mmadụ now mana ọ bụrụzie na onye nyere allocated time at the end of allocated time given to the person and the person messed that opportunity given to that particular human spirit up, then the person will face, I want you to understand the person will face total condemnation, face the annihilation. Oh, nyama ka Bible na achọ ka ọkọwa mgbe ọ na-asị na ọnwụ nke ugboro na-abụ mgbe mmadụ abụrụ ọnwụ nke ịnwụ n'anụ ahụ ka awụ yes, but because the spiritual you is still alive. Mana mgbe ị ga-anwụzi nke ugboro na-abụ mgbe that your spirit will that your inner you dies. Yes. O nwere oge ọ ga-ebu ruo ọ bụrụ na after allocated time given to you as a human spirit, you abuse it. Then you face the total condemnation because na mami pedere gị maka na after giving you all those time that warranted you to reincarnate and reincarnate, at the end of the day you messed them up. You couldn't use it to mature your spirit. You faced the condemnation. It then means that you cease to exist. On your only face annihilation, that your name has been expunged from the book of life. That is the greatest thing that can happen to any human spirit. Not hell. Not here hell. Hell will go evil. Yeah? Actually, Jesus died and descended into hell. Hell, man, in so, when they bring a lake of fire. But the highest thing that can happen to any human spirit is that total expunging you from the book of life. You are no longer existed anywhere in the spirit, in the spiritual. That is the total condemnation. The spirit might face further degrading punishment. But I'll follow them mad like in the go some of the spiritual books be telling you that some people can be demoted to become trees or animals. Understand? Then the nature knows how to punish the person or downgrade the person. And once you become less than anything human spirit, it then means that your name have been expunged in the book of life of human spirits. So can have lecture the don't wait. Digress a little give a now the oath of life and with so many things in where they put in the muddy echefuna na ya guide angel na esogi na weave the thread of faith. Whatever you are doing, good or bad, is within it. And that thing you do, whether good or bad, definitely will flow back to you back. Will flow back to you. Okay, yeah? Definitely it will flow back to you. Who the originator. Okay, yeah? So whatever good or evil you did will flow back to you. So, mgbe ị besịrị na ihe ụwa gị, iwe kwubi okwu na ihe dị etu a na ụwa ọzọ ị ga-apịa exam ka mmadụ ga-atụ ụfọdụ nwere ike ịpụta si na ụwa ọzọ ha ga-abịa na ha chọrọ ịbụ nwaanyị originally the real soul, the real spirit n'ime onye ahụ bụ nwoke is masculine. But the person might, because of one reason or the other, say no words there are feminine, there are all using in the passive way. Yes, and the ones who now could be low, but no, the kid in no one, and no one can go get you. So, one only that could be able to put it to end it to go again.
You understand? In the spiritual realm, human spirit will be judged by their actions, by their words, and their deeds. You understand? So these three things was I guess were joke. And definitely whatever you do using these three means definitely will flow back to you. So be mindful of what you do, how you talk, and how you live your life. But all of them count. Now, ọ bụrụ na ekwubie iyi ụwa ma ọ bụ na enwere iyi si na because of ihe a mere gịnị n'ụwa ọzọ ị ga-apụta na ị ga-abụ nke a ma ọ bụ na ị ga-abụ nke ọzọ n'ụwa ọzọ ị ga-apụta na ị ga-abụ nke a ma ọ bụ na ị ga-abụ nke ọzọ a ga-etekiri ya down, a ga-enotu ya down. So when you take the oath of life, you know some people, some lady I have, at least I know one. A lady she's very successful. She lives in Abuja. In fact, she's a medical doctor, yes. But for her, the type of life she wants to live is, for her, she call it enjoyment. She enjoys flying out, sometimes take vacation to one country, Then sometimes you see her moving around with those small boys. Okay, yeah? Those small boys moving around with them. But they will have no pet, yeah. But to be under any man's roof as wife, no, for her, doesn't work. For her, she needs freedom. Sometimes you see her in Dubai, sometimes you see her in Canada, That is the type of life what she wants to live. Don't want to down one. I'm working more than down one. What do you get? Ese, what do you actually no dear? Or no one, or no working. Mana, organa, a window. Phone to Sodian. For one on the what you can see, because of maybe in the previous life, we have suffered so much. Maybe she's so fortunate. Fortunate, then she got married to an insensitive man. The man now brought the pest. We can treat her badly. Or I seen at the bouquet to a deep walk. The was here and they actually were in. Yes, when you go out of anger. But that decision she took has been put down. Ụfọdụ nwere ike isi na ya agbachara aka nwere ndị mma gbachara zụchara nwa o nwere one woman bịa na be m ebere nwokwu anya na-eme m ụmụ ya niile from A to Z enwere nke dị ọbara eriri ya eri ị na-asịgoro n'anya n'ihe na-eme na family ọ dịrị interested maka na eriri eri n'oke ọbịa nke na-emegodo ibi na ana emegodoro sokwu na-ele ana obi fọrọ ha na-agwụ ebe nke na-eso dị ọkpara bi na South Africa lụrụ mana emecha gbuo na South Africa. So the second son was like na that particular building nwanne nwoke bụ inheritance ya mana the other family land ole ha nsari nne eji ikwu osi get away. Nwaanyị wee na-abịa na-ebe na-ebekwu na-asị na ọnọdụ famili na-egbuchi ya nke a ka abụ mmadụ nke nwoke egbu na South Africa ka God nke na-eso nke anwa nke egbu na South Africa kpọrọ wee jee South Africa nke anwa bụ ahaziri ụzọ ahazi ihe ọ na-eme ọba ya dị nke ahụ America is not going to South Africa, nothing to show. The last son
nke nọ na village ka ahụ mkpụrụ mmiri master obodo apịakọtaghị ihe that is youth apịakọtaghị ihe gbasara mkpụrụ mmiri ịpịachakwa ya after some time you see him mgbe ụfọdụ etu a the woman ji ọnụ ya na-agwa mgbe ụfọdụ etu efe ya dọkịta nne ya si anyị ya ego na ọ na onye rie ego ya egwe anyị mmadụ onye gbagharịma onye ọnwụ na onwe na-apịa onye ya wee jeba mkpụrụ mmiri onye a na-agwa the woman na-ebesi na nwa ya not 32 years or so ọ dị ekwute okwu ịbara onwe uru no just like that nwaanyị na-ebe ya so ụdị mmadụ dị etu a oge ọ tagide afọ a sị o nke nwaanyị nke ọzọ nụrụ di ya na di ya ma ihe na-ese ya na di ya kpọrọ nwa na tawa na be ya so the two woman was like it's not funny at all ụdị nwaanyị dị etu a ọ bụrụ na ifke nọte gị nwere ike isi kwubi okwu sị na nwa amara ya ọzọ ya na-abịa ya wee taa ụfụ niile bụrụ n'isi arụ na-abụ ka ọ wee zụta ụmụ ya mmadụ di ya nwụọ na tete na ọ tachara ụfụ nwee gasị nwa ọzọ ya ya pụta na onwere ya ebido onwe ya ndụ otu ndị ọcha si ebi biri onwe ya ndụ na enwere ihe aji ịlụ di eme na onwe ihe aji mụta nwa eme ya na ọ gwụrụ ya ya anụ di ya nọ na enwe ihe aji nwa eme na nwa ya tara ahụ ka edefe onwe ya ahụ ịfụna ya so ịfụna dị ya so nkwuo ya etu a onye nwere kwuo ya etu ọ bụrụ iyi onwe ya etu a ka ọ dịkwa na nwoke nke nwoke ya ata akwa ahụ ụfọdụ nọ zụọ ụmụ ma nwaanyị neta ezinụlọ ya anya mana at the end of the day bazụ nwa nke ọ ga-eri uru ya so e nwere so many things out of life nwekwa ndị nwere ike ịbụ ngwaghị ihe ọzọ nwa ndị nwere ike ịbụ na ndị otu na-edupụta ya ọsị ya na-eje je ya mụọ ofu nwa ma nwa na ya na-anata na ka emezukọ iwu ndị lụrụ di ihe ọ bụrụ nkwekọrịta ma ọgba ndụ nwere wuti ndị yi onwe ya bịawa ọ bịazie ebe a nwere ike ụwa atọba ya ụtọ ịghọtara ya ọ chọzie ka ọ nọ karịa mebi mụkwuo nwa o wee nyebe nsogbu ihe na afọ gbawa afịa a na-adara iyi onwe ya na-enye nsogbu na ndị otu ya na-achụ ya ma ọ bụ na nwantị ndị otu ọgbanje ma ihe otu mana ihe ọ ya eme bụ mana ihe ka ọ sọrọ ya example etu nọkịta nwere ike ịchọ ka ije fụ ya friend na Lagos wee sị ndị bụ ndị na-ejekwa ka ije fụ onye dị etu a antị onye dị etu a na Lagos ị ga-anọ just 2 days because ndị na-ahapụ na village wee na-ana chọrọ ka ije bata sharp esi anọ just ije ebe a 2 days weekend na-enata duzie ebe ahụ onye ije na nke wee wekọ mụọ ọfụma nabata m ọfụma before you know it kọọ 1 week before you know it kọọ 2 weeks ndị ahụ ị hapụrụ n'ụlọ wee pụọ ha ga na-adị worried ghọtara ya etu akwa ndị yi ụwa now outside goro m some example here warrant some certain people etu mma nwaanyị sịrị na ụwa ọzọ ya dịrọ nwoke ka ya nke ya reason o ji chọọ ịbụ nwoke na ya chọrọ ụwa ọzọ ya bụ ka ya bụrụ the bulls ghọtara ya so ụfọdụ nwere many reasons ụfọdụ nwere ike ọ bụrụ na nke ya bụ na ọ ga-elive mana ọ ma elive a very long life now ọ nwere ndị ya bụ na-abịa na dibia ije afa asị na a ga-akpọrọ gị iyi ụwa on earth ya destiny na iyi ụwa gịnị ka a na-akpọta n'iyi ụwa mgbe m na-akwado ịrụ ọrụ dibia abịara na mma abụ iyi ụwa mana isi ndụ mgbe m batara mụ na ezumezu mkpacha asị mma abụọ ya na m superintozuo ya natago modu mee reversal superintozuo ya na present control the future na adị eje nye eje gwa m etu mmesi wee mie believe me etu aka si wee mee today I can tell you I'm a successful dibia mana emere m ya ihe mere reversal the method na-use and the method aka na-eme today ghọtara ya now ọ nwere ndị na-eji abụọ iyi ụwa ọ bụrụ dibia niile na-eme onwe ndị special ndị na-abụọ data iyi ụwa na o nwere gasị na ejebe iyi ụwa ụfọdụ nwere gasị na ejebe nna ejebe iyi ụwa
ọbịa ebe a gịnị ka a na-akpọtakarị ihe a na-akpọtakarị ka m na-agwa gị nwere ike wepụta mkpụrụ aka iyi ya dị mkpụrụ iyi okwute a na-anwụta na mmiri yes nwere ike nweta ego ayọrọ nwere ike nweta akara aka nwere ike nweta miro nwere ike nweta mpempe ite wara awa nwekwa ike nweta ego coins ọ nwere ọ bụrụ iwu na mmadụ na-anyị nwetachi enyi na ebe ndị ụfọdụ nọ mana ihe ndị a ka anyị nweta ihe ndị ọzọ yiri elu enweta ihe ndị a ekechie nye gị sị gị nara oge wee ya n'ọkụ gị gbuorie ọbara wee na-ajụ that method is no longer enwego superior knowledge now which is far better than that previous method. ị na-edebie na-egburu ya anọ asị ọgwụ ka ị na-egburu ya anọ asị na ọ bụ chi gị ị na-egburu ya anọ n'ụdị na honor that your previous earth life na-ayọ ya biko ka agbanwere ọnọdụ ka ọ gịnị. I can tell you them with superior understanding now. I don't need to start romancing my previous earth of life. Doesn't all go well. Whatever, like the concept of method I'm using. See, I believe and have that strong conviction. But then we hear about men of little faith. Men of little faith, my joke above that haketi and okabido romance we. But I don't show you what I told the Marian. I want to will 10 action. Let me tell you, and when you have about total departure from that your previous year that kept you where you are. For me, maybe because of my spiritual knowledge and how far I have gone, I don't believe in going back. I didn't the present determines the future. The present determines the future. I will never allow what I have passed through to be a hindrance to my present or maybe my future. If you like, if you dream for better future, Saturday, you can recreate what you want to be happening in your life, your future experiences. Everything is in your mind, the longing. You must have positive longing. You have to do with your conviction that now all things have passed away. Now, whatever decision or oath of life he took in the past was done in error. That today, they reverse that particular oath of life. Impose here with the positivity. It start begin to declare. Decree. They declare here. Nihoma ge melege. Ne ga di ogologo ndụ ka nka. Ne ga dị ndụ fụ ụmụ ha sụọ gị. N'ọnwụ ike abụrụ maka gị na ị ga-ebi ogologo ndụ mezuo ọtụtụ obi ihe dị bịa. Earthly purpose. Nihoma ge melege. N'ihe ọbụla bụ set goal is set must be achieved. That disappointment is no more. That today, let them bear you witness. Entities of powers are there. Especially, especially, especially Imano wakita the mother na pet or hit you. Roger Kamakan pit of my cousin was on the man that got it to you shed tears.
on one thing or call for I get me with it. I make it TD off. Yes, me and a temple TD off. Now, this is the new order. I'm establishing the new order. Now, all this have passed away. That never go new covenant, never go new wonder. Now, henceforth, we headed to academia. TD off. Believe in me, keep living a good life, keep living positive life. What can you hope on to life? Believe in me, if you don't live a positive life, superimpose all that your previous earth life with positivity, and they have positive mindset. Believe in me, gradually we find out that your new covenant will start creating goodies now and in future. But it depends on your inner disposition. It must turn a new leaf. Yes. Because let's say na medium wave when you committed this out of life thing. But now you have gone far in spiritual development to FM. Those are out of life that is operate within the range of medium wave will no longer touch you because you are already down a higher move. It must turn a new leaf. Once you turn a new leaf, those old things will never, it's not for you. Never touch you. But you must turn a new leaf. Your present life, present character, and what you believe in must be a total departure from what you used to be. By so you'll be able to recreate the path and goodness you want in life. That's what I advise you. If you're going to do what you want, man, they told you a new life. Believe in me, you will keep living in it. And they'll do well. Or mad is ill. And all the day, man in a tip on Achagacha. Let me tell you about the Ark of Covenant. Because what you are doing is like you are establishing in the old order. The Ark of Covenant of the Israelites. Mwelumbe had a bindu demma. Ne debi iwuchuku. Ihana chukuku before they established that act of one double. Nahaga and ne bindu ne debe the 10 Commandments. Chuko kese had over the had the 10 Commandments we will chuku. They aga brohanna. They aga boro handi lo hanina barho kikri. They kept it and they keep on winning war. You get another story. How we call more man with Jaga. Moses Monia came had a Medinaga. There was a day had a Jaga. One who can about Usia. Well, food and did that who go one to another said aha. Or where chalk would then hacker. I immediately I care touch that Ark of Covenant of Bongo. It was taught to bed. To show you that although what did it was that of one. Kebwa. The same Igbo woman that killed Lucia for not being in a state of grace and not allowed and qualified to touch that Ark of Covenant. The same Ark of Covenant when the Israelites sinned against God. We're now with Babylon, including the Ark of Covenant. That Ark of Covenant that is doing wonders, that is can strike somebody that is not worthy down. And when would keep missing car? A Buddha have Buddha make over when now with Babylon. Notaria, then I check a while again. They put the end of life, we in establishing the new wonder or what? What is important is that your inner disposition must be positive. Then you start living positive life in order to recreate the goodest life you want in the future, both now or in the future. So if you don't like what is happening to you, begin to reverse to the right position, with the right positivity. You don't be one. Then declare that Oats have passed away, and negotiate that Oats have passed away by way of living. So negotiate with our temple. What we do is reversal of negative yokes.
and superimpose it with positivity, establish a new order. Then we give to them. Believe in me, it worked for me and it will work for you. Like you want to join Kuzia, send that message on WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Let me start with Airtel 500 07 64 36 77 72 12 79 59. Let me call again 07 64 36 77 72 12 79 59. Let me call for the last time 07 64 36 77 72 12 79 59. That is Airtel 500. Let me call below 500 32 60 70 16 81 14 878. Let me call again 32 60 70 16 81 14 878. Let me go for the last time 32 60 70 16 81 14 878. Okay, we'll below airtime. Now, I took work to get me here. You can listen. I can't. You go and see to what which is one temple. A poor more who got in this in the nation lie all over the world. A bubble no yana. Didn't EU Waha or Henanian Sunandoha. I owe my man is here. Let them turn to positive lifestyle. By hearing this message, let their lives be touched. Can we came out? Ni hapo sirime boy ichegari machigaria ma kweku biere hoku n'ihe gbasalo iyowa ihe ọhụrụ wee bido ka establish a new order in their lives. Ekwe m okwu ngozi si na ebe ọmụ na onye anọ na all over the world na distance ama agba ebe ya ndị nọ n'oru na ndị nọ n'isi ebe ọmụ na under the sun ebe ọmụ na ikuku ruru ebe ọmụ na anyanwụ ruru n'ebe anwa ka ọfụ a na-agọ ga-eru n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile sị ka ihe ọma mewere nwoke ma mewere nwaanyị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie. Ọ ga-adịkwa n'udo oge a echi niile bụ Tọzdee by 9 a.m. Ịdọkọsịrị anyị n'oge awa nke eziokwu. Chineke isurukana chinani isurukana chinabombo isurukana Chineke isurukana onye na-eme mma onye na-akwado osikwa n'ime ya Chineke ọnọ mkpọrọ Chineke mgbochi Chineke nna nna onye na-eme mma
Adị na-echi niile, a ga-etinye m n'ọkọ.